n'otu afọ ha agago nnọọ n'ihu wee nwee agamniru wee hụ na ha bukotere ọgwụ ike arọ ya ruru ton 3.3 site n'ebe dịgasị iche iche na Anambra steeti kama na ha na-ekwupụta na nke a apụtaghị na ha ga-akwụsị na ha ga-anọkwa n'ọrụ wee ganye na ya bụ ihe agbanata abịa n'isi njedebe. Nke a bụ okwu si n'ọnụ ndị isi ụlọ ọrụ ahụ na-ebu agha megide ịtụ mgbere ọgwụ ike n'ala anyị a bụ NDLEA ngalaba ha nke Anambra steeti nke onye isi ha bụ Maazị Daniel Onyeisi oge ọ na-akpọkuzi ndị ndu obodo ka ha biko pụtawanye ihe banyere ụlọ ọrụ a aja n'ukwu n'agha ọ na-ebu megide ọgwụ ike na Anambra steeti. Ka David Ọkpọkwasịrị kọtọpụrụ gị akụkọ a. Maazị Onyeisi bụ onye na-ekwu okwu mgbe o duru ndị isi ụlọ ọrụ ya wee gaa njem nleta na nke eze ọdịnala na-achị Ọka Obi Gibson Nwosu nọrọ na mmemme ahụ wee rịọ ndị eji ogwu agba izu ka ha ghara ịhụta ile ọgwụ ike dịka otu n'ime ahịa mmadụ nwere ike ịzụ kama ka ha na-ahụta ya dịka ịdị iwu bụ nke nwere ike imebi obodo ma mekwa aka mpụ na arụ ala bụrụ nke na-aga n'iru n'obodo ọbụla. O kwuru na ọ dị mkpa ka ndị obodo na ndị gọọmenti jikọọ aka ọnụ iji chụọ nsogbu ọgwụ ike ọsọ ụkwụ elu ala na iji mekwa ka ebelata nsogbu ịṅụ ọgwụ ike n'etiti ụmụ ntorobịa. N'okwu nnabata ya ka eze ọdịnala na-achị Ọka bụ Obi Nwosu nọrọ kwuo na ya bụ obodo ga-aga n'iru ịkwado ụlọ ọrụ NDLEA iji chụọ ile ọgwụ ike ọsọ ụkwụ elu ala ma kwue na ọ bụrụ na emeghị nke a dịka o siri kwesị na ọ ga-ekpata na n'ụdị nsogbu ndị na-adị iwu ndị ọzọ bụ nke a ga-esite na nke ahụ na-akwalite. N'okwu dị iche iche ka otutu Ọka bụ Chief Benjamin Okoye nakwa onye isi ụmụ ntorobịa bụ Maazị Ikechukwu Ezenwa nụrụ too ụlọ ọrụ NDLEA na mbọ ha na-agba iji hụ na ewepụrụ nsogbu ile ọgwụ ike n'Ọka ma kwue na ha ga-agazi n'iru ịkwado ya bụ ụlọ ọrụ iji mezupụta ebumnobi ha. Eze ọdịnala Ọka bụ Obi Nwosu nakwa onye isi ụlọ ọrụ ya bụ NDLEA na Anambra bụ Maazị Onyeisi nọtụ na mmemme ahụ wee nyekọrịta onwe ha onyinye dị iche iche ebe ya bụ njem nleta bụ nke ndị eze ụzọ kansụl nakwa ndị na-eche ezu n'obodo ahụ bụ ndị nọ mgbe emere ya bụ mmemme. Site n'obu eze ụzọ dị n'Ọka, abụ m David Ọkpọkwasịrị maka akụkọ ụwa ABS.